Amarachi Uyanne a mụrụ ya n'abalị 17 nke ọnwa Julaị 2004. Aha eji mara ya nke ọma bụ Amarachi. Ọ bụ nwata na-agụ egwu, onye na-agba egwu nakwa onye na-akpọ ụbọ nke ọma. A matara ya nke ọma dịka o nwetachara mmeri nke ndị Nigeria Got Talent. Ọ bụ nke a mere o ji bụrụ otu onye n'ime ndị ama ama nke ọma na-agba egwu n'ala anyị. N'afọ 2012, ọ bịara bụrụ the youngest millionaire enwere n'ala anyị.